Achọrọ m ka mụ na gị gwuo egwu. Eji m ụgbọala m bịa ka anyị gwuo egwu taa. Imeela enyi, ejikwa m nke m were bịa. Aga m ewetakwa ha ka anyị gaa gwuo egwu. Enwere m ụgbọala anọ. Enwere m ụgbọala atọ. Anyị chịkọta ha, ọ ga-apụta ole? Ka anyị chọọ Amaghị m. Uju na mmụọ. Akọnkọ. Aha! Aha m bụ Akọnkọrọ. Abụ m Uju na mmụọ. Kpọọ m ma ị nwee ihe siri ike m ga-enyere gị aka wee gboo. Achọpụtara m na unu chọrọ ka m kụziere unu otu esi agbakọ ihe. Ngwanụ, gbakọ 3 na 4. Gụpụta okwu 3. 1, 2, 3. Gụpụta okwu 4. 1, 2, 3, 4. Gbakọọ ha. 1, 2, 3, 4, 5, 6, 7. Gbakọọ 3 na 4. Ya pụta! 7. Gbakọọ 1 na 1. Gụpụta 1 ogbe. Gụpụta 1 ogbe. Gbakọọ ha. 1, 2. Gbakọọ 5 na 7. Gụpụta ogbe 5. 1, 2, 3, 4, 5. Gụpụta ogbe 7. 1, 2, 3, 4, 5, 6, 7. Gbakọọ ha. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 11, 12. Gbakọọ 5 na 7. Ya pụta! 12. Gbakọọ 6 na 4. Gụpụta 6. 1, 2, 3, 4, 5, 6. Gụpụta 4. 1, 2, 3, 4. Gbakọọ ha. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Eji m n'aka na unu amụtala otu esi agbakọ ihe. Kpọọ m mgbe ọbụla ị chọrọ enyemaka.
hope you enjoyed the video. Please give it a thumbs up, click the notification button, subscribe and share with your friends. Thank you.